Mba. Ifam na-ajụ Adaeze ya na nna ya na-akpa. Ọ na-agwarụ m maka na m fọrọ yi na nna ya na-agba ajọ mbọ. Mana kọtọkọtọ agba n'anya efi o. Ọ kakwa mma na nwa na-akpọ Chebenna bịa lụrụ ya ka o jezie n'obi a jee mụwa nwa, ka o jee mụwara ya nwa. Ebe ọ ga-abịa nụrụ n'obi eze ọ bịa na-amụ nwa. Nwa ụlọ ọrụ after all nwa ọkụ n'obi eze. Mana abịa o igwe oche na ọmụnwa kpatara ihe mere na o ji mụtara nwa. Ọ nwoke ntụkwasị obi m na-enwe na ya mere ihe o jiri chee na aga m amụtara nwa. Mana ọ kakwa mma o katina m nwaanyị eje bute afọ ime bịa bunyere ya si ya na ọ ya nwe ya maka na ọ nwaanyị ma onye nwe nwa. Onye m ga-eme ya igwe ịchọ nwa ama enye gị nwa. Ya kwa ya na boka na opani ya gị kwa. Why ya ji boka na nwunye nna m sef. Na gị mo ka no wudi be boka nne mu. Ko kwa na fu nne mu. Oh. Ele kwa me ge ja do kwa no mele me ga do kwa no ma no. Mo na sem ge ba mama ge buru o we. Ya welcome. Apa kamu? Onye a na-akpọ Chebenna. Abu Chebenna no. Guy that did you obele. Me go na buka. O se gegere. Azu ka no ka tiru. Obele. E man kai kpọrọ gị ka we obele nzukọ. Ihe anyị dure kpọgo nzukọ abụ anyị achọzi ihe efu ga-ebe gị na nwa a na-akpa Ada maọbụ Maazị Okeke. Anyị achọ ha jikatakwa pioharikata na-eje fu ebe gị na ya nọ na-epotori na anyụkọrị maka anyị nwetakwa gị. Anyị ga-akpọgo nzukọ nke abụọ and anyị kpọgo nzukọ nke abụọ anwa. Ọkwa ịma mma oge nnukwute mma oge nke nnukwu ya mma ewe mma oge ifiga nrịam asị m gịnị mma oge isi nke m nwarịam isi nke m nwarịam ịkwara ihe mpamakwụ ọ na-apụ ara ọ gaghị abụ nke m. Ọ isi nke gị ọ isi gị Dike mụ hapụchara egwuregwu ihe mere ewu ọ naruo nna a ga-afụkwu na ọrụ o nyere anyị anyị emezugo ya. Dike anyị tido acha egbodago. Ịnọ n'elu ọgọdọ na-akpụ n'ala mana ọ bụda na ịkwara ụbasa anya ruru ebe niile. Anyị na-ekenekwu n'oge ime m ndị ndụ na-amị nkwụ na-amị mụ na ya na-abụ bụrụ husband and wife ya bụ di na nwunye. Adam ọ ya abalị ụma ga-achịkwa m agafe chebe gị na Adam asị m onye si n'otu anụ si na-egoli na-ajọrị na ọ ya adịrị ụnụ mma onye afọ ewu bịa dị ime ya ma ọrịa nkume ọkpọbụ ụmụnna kaba bịa afọ celebration eribe ife taba ife alụ ataba ife alụ bụbu tupik hụba eze. Ọ bụrụ na otu unu si kịta afọ na-eje ọchukwu udobere unu ana mbọsị Chineke kere unu na-abụ onwekwe na onye ọzọ oke hapụ maka nwaanyị a ma nke na agbọrọ ya ka ọ gịnị bụ ife ndị ala bekee ya nọrọ idemmi nwaanyị ọ dọrọdọrati rapụ ya ya na-ejekwa ife ọ na-eje ya jebe ma anyị na-abịa na evi na-enwere ọdụdụ chie na-achụrụ ijiji o nwee ife ọ bụrụ imego maka na chi gị nọnyere gị. Ya bụrụ na nwaanyị a jere pụta ọfụ gị na Chebenna ọ dị aka ya sie unu n'ite taa unu gbọọ na agbọ mana ọ ya emenwuri
unu aghọrọ akụrụ gbada radio na akpịrị ọnwa ya nwa Chineke akpọ ya ọkụ mana unu na-abụ ga-adị bọsụ ife a ga-adụ wee mee ọya dịva ga n'ive dịva ga na nrọ va ga na-alarụla etete ife niile agafecha goliben onye nwe anyị nọnyelu unu ebe ọ bụ na anya na igwe obodo anyị a nwoke a bụ nọ Chineke ya ekwuo mee mmaniji ya nnọrọ ebe nọ nke enyi ọkpọ ọghọ bọtụ mọt chọrọ ka Chebenna je n'ụba adị bụ nke kwesịrị ka ọnụba mana ọ bụzi ebe nya na Adamma na ada nke m ọsịva si jide ka egbuo mana igwe a bụ igwe alụlụ ana nwoke a ya adị ime mgbe na-adịghị anya ka ozi ihe abụọ bụrụ na emebe ife anụnwa ndị ife ọma na-adịrọ mma n'obodo a igwe na ndị otu egwu na mma bịa unu ụtarị mmụọ ife ọbụla unu kwuchara n'ime unu nnọrọ n'ụlọ nkwutukwuru na itoolu agozi nya bụ ife ana m afụ ya aga m na-agwa unu onwekwo n'ife unu ya eme m maka onye chie na-egburu onwekwo n'ife mmadụ pụrụ ime gaban na-ejen ana m fụ eji ata ka m jee m n'ụlọ ọfisi m na ndị ọrụ oyibo apụchago ka m jee m n'ọfisi nke m nkwụ na afụ na-eche m mma azụ unu ka akwa taa unu ka chinchin dobe ndị arụrụ anava na-apụta ada m gị na chebe chee ego unu na-abụ gbọba na-ekwu ọkịrịkwọ na o nwere ife na-eme m Chineke kwụ unu n'azụ ebi na-enwere ọdụdụ chie na-achụrụ ijiji ka mụ na nkwụ m na-ejekwo nkwụ na-ala mma na-ala nkwụ Adamma o sogi kam choro etu isi amusama mu na metum nobi etu isi nezima ya na metum nobi Chebenna muwe sogi kam choro Chebenna muwe sogi kam choro Adamma le sogi kam choro Adamma sogi kam choro nandumo etu isi mesama kana metum nobi etu isi apari menu na metum nobi Chebenna muwa sogi kam choro Chebenna muwa sogi kam choro
na-emetụ n'obi aṅụli na-enwe n'elu ụwa na-emetụ n'obi Adammale sọ gị ka m chọrọ Adamma o sọ gị ka m chọrọ etu isi amụsama mụ na-emetụ m n'obi etu isi n'ezigbo ya na-emetụ m n'obi chebe nna m sọ gị ka m chọrọ chebe nna m sọ gị ka m chọrọ etu isi egolo miru na-emetụ n'obi etu isi amụsama mụ na-emetụ n'obi Adammale sọ gị ka m chọrọ Adamma sọ gị ka m chọrọ na ndụ m etu isi emesa m aka na-emetụ m n'obi etu isi akparị m elu na-emetụ m n'obi chebe nna m sọ gị ka m chọrọ chebe nna m sọ gị ka m chọrọ Adam Chebe m. nwa mana ikogo m Chebe m isi na m ekogo gị. nwa ikogo m in fact ịsọgbugo m Chebe m o nwere ka arụ si emezi m. Ada isi na o nwere ka arụ si emesi gị Chebe m. ngwa bịa ka anyị banyezie Nwa isi ka anyị banyezie. ngwa ka anyị banyezie Adam. What did you get to me? Biko kwan ịma nwunye na nwobi adụ adị ama ma ọmụmụ na ya bụ biko Kene na ọmarịcha egwuregwu anyị na-egwu kịta anụ ọkwa ịba ka ịdịkwa mbụ na na-eche ya nna chere m ga-egbu oge o so adọrọ ya gaa ga-egbu biko m echekwanye gị show nwere eche m na-abịa o nso adị ka m gaba o chere m na-abịa o egbukwana m oge mba m ga-egbu ka m bịa iya nke na ihe enyo ka nwaanyị a si wee bịa na-awụnye m aja na garị na ọnwa iche egwu nwa na-adabe m na egwu egwu a na-atọkasị m arụ nwaanyị a ọzọ kịta ọ nara ọkịta zie nka mee nka mana chukwa ma nkwo egwuregwu anyị ga-egwu ya na mgbede a kata shaa ka nchere niile ụmụokoro kwenu mụọnụ zụọnụ ụmụnụ zụọnụ unu do anyị unu afụ na ife anyị bịarụ igwe eze nke akwụkwọ ịta mva niile kedu nke ibukwa egbe bata ebe a na-eri oriri ebe a na-eme ife nwaanyị igwe alaghị ama ajụjụ ha ọ maka chebe nna na ada nwaanyị elu ụfa na-agbakpa elu ịdị mma ndị ọjọọ dịka unu nwa igwe bụ ndị ya sị na ife aba na-achọ ime na ọ ya wa ọgọrọ ọva ka m ji wee kunie maka na ikuku mmụọ ikuku mmadụ na-agwa m ife na-aga n'obodo mbịa ka mmalụ nwere oyi agha agada nọchiri ụzọ ewere m ife akwuwepụ ya isi nkwuwepụ onye ahụ isi okwuo nke bụ eziokwu ife a na-eme enwe ike gaba agawa na mkpochapụfa ife agaba nke ọma ọnya ka m ji bịabalụ kpochapụfa kịta gbam n'udo dị igwe esi m n'udo dị ife niile na-aga ọfụma aṅụrịkọ igwe jee nọrọ ana jee tukwuru ana wetuo ọnụ egbe wetugodo jee tukwuru ana m wetuo ewetuo eme wetu mana m mejie n'aka ka m nwee ike
o nwere onye nwe ka o si ọ ya abụ onwe chebe nna asị gị ụjọ atụna anọ m chinchem o nwere onye nwe ka o si na enyi ejigwo onye wee bịaba mkpochapụfa ife niile agụribe adam ada obodo oyibo enenebe ejeghọla mmiri mma nwaanyị ọgazugo na mma azụmagara Maiduguri ekwu na gị na obi gị ya ebi chebe nna bịa nọdugo m ụkwụ sie gị ike na ala anọ m chinchem o nwere onye si na ọnya ife anyị bịa bụrụ for fans kadum isi onye ahụ apụọ ewere nye mere jọgụ mmiri o nwere ife na-eme ka m nọdụ m afọ maka monga na ajọ nwaanyị ji ụtụtụ asụ nke ọ nọ ọ ya wọ ọ gatụgokwe na-aga adam anọdobe nke wetu egbe tukwuru ana thank you aṅụrịkọ ife na-aga nkwa mma ekwewu na ife na-aga n'usoro ya ọrịa eziokwu na o nwebu ka m si chọọ ka m tinyebe ya ọgbata uvia mmecha afụ na uru udo n'anya bụ ngwa afịa a na-ekwu okwu mgbe kwado afọ n'anya ekwe osite otukwota dị mma na ọ dịgwa adị iso n'ife a na-eme n'udo dị ngwa gbata nkwụ amarụ onye bụ di igwe ọkọme aṅụrịkọ ife ọ na ọ na-aga n'usoro mba a na mfụ afịa ọtụ ọnya nwaanyị ọkwa omenaba anyị ọ dịba gboo asụkpọ na